ya amaghị ihe ọhụrụ anyị nọ n'obi ya a sị ka bịa mezie ya ka ọ bịa ma mma akwụna ọhụrụ otu mmiri anyị ndị anyị na ha agwọ ya eze mmụọ nọkwa ebe a Ojiọfọ nọkwa ebe a anyị nwekwara onye a na-akpọ eze nwaanyị anyị nọkwa ebe a biko ọsọ olokoro mma mmanụ ọwụ mmiri awụ ezigbo mmiri anaghị eji ata ịbara ịma ndị ọcha bịara Jos bịa mebisiere ihe n'obodo anyị ya wụrụ ndezi anya n'ihe a na anyị na-eme ihe ụmụ yut na-eme mgbe gboo ya wụrụ mgbe gboo onye ọbụla apụcha weta mma weta ihe a bụ emezi iyi bọtụ ugbu anyị na-emezi ka omenala nlọlata obodo anyị onye ọbụla chiri ihe ọma adịghị ya mma ihe ọma gaghị eri aka onye ọbụla nsị na mmiri a anyị na-agbọ agaghị bara anyị uru nke nọ na nke agaghị apụ uru ihe a na-achọ bụ ọgazi ihe mma ihe ya mma anyị mma echi ndị ọzọ ga-abịa gba asọ bụ onye mere eme ya akpọta ibe ya so o nwere onye anyị na-akpọ Ichie so Ichie nọkwa ebe a Ichie kelenu nwaanyị ihe ọhụrụ domi ihe ga-edomenu ọhụrụ bara gị mma so unu eweli iwe unu ahụ na anyị kara arụ ọrụ ka anyị rụma ya ka ọma mma ọ ga-adịrị anyị niile na mma Ejiọfọ nwanne m jisie ike o biko ime ka Igbo mara Chineke abụghị ọbịa ala Igbo ọbịa ọwụ ndị ọcha kpọ Chineke bịa ọbịa nke bụkwala eziokwu ndị Igbo awụ n'okpeke ndị Kongo na chọọchị ụnụ ataka ndị Kongo na ahụ ọbịa nwa nwokorobịa ikpeke ndị nna ya na chọọchị ndị ga nọ na nka ihe na-aga ịhụ tuwo a ga-eke ya ka anyị laghachi n'omenala Igbo ugbu a ka ọ dịrị anyị na mma ise mmiri anyị ka anyị na-ememe ihe ọma si na mmiri abịa ebumnobi anyị were ihe ọma si na mmiri a ga-eru anyị aka ise ndewo my brother